Akwụkwọ mbụ nke Samuel isi nke 14. Ụbọchị wee ruo mgbe Jonatan nwa Sọl sịrị nwa okorobịa na-ebu ihe agha ya, “Bịa, ka anyị gabigaruo ebe nguzo ndị agha ndị Filistia, nke dị n'ofe ọzọ ahụ.” Ma o gosighị nna ya. Ma Sọl na-anọdụ na nsọtụ Gibea, n'okpuru osisi pomegranet nke dị na Migrọn. Ndị nọ n'aka ya ha ka nnụnụ ndị ikom na-agụ iri. Ahija nwa Ahitub nwanne Ikabod, nwa Finehas nwa Eli bụ onye nchụaja Jehova na Shilo nọkwa. Ọ na-eyi efọd. Ndị ahụ amaghịkwa na Jonatan ejewo. Ma n'etiti ngabiga abụọ ahụ, nke Jonatan chọrọ isi na ha gabigaruo ebe nguzo ndị agha ndị Filistia, otu nkume dị elu dị n'otu ofe, otu nkume dị elu dịkwa n'ofe ọzọ. Aha otu bụ Bozez, aha nke ọzọ bụ Sene. Otu ọnụ bụ ogidi n'akụkụ ugwu na ncherịta ihu Mikmash, nke ọzọ n'akụkụ ndịda na ncherịta ihu Geba. Jonatan wee sị nwa okorobịa na-ebu ihe agha ya, “Bịa ka anyị gabigaruo ebe nguzo ndị agha nke ndị a na-ebighị ugwu. Eleghị anya Jehova ga-alụrụ anyị ọrụ, n'ihi na ihe mgbochi adịghị n'ebe Jehova nọ ịzọpụta site n'iwere ọtụtụ mmadụ maọbụ site n'iwere ole na ole.” Onye na-ebu agha ya wee sị ya, “Mee ihe niile nke dị gị n'obi. Chigharịa onwe gị, lee, mụ onwe m na-eso gị dịka obi gị si chọọ.” Jonatan wee sị, “Lee, anyị onwe anyị na-agabigaruo ndị ikom ahụ, anyị ga-ekpughekwara ha onwe anyị. Ọ bụrụ na ha asị anyị otu a, guzonụ duu ruo mgbe anyị ruru n'ahụ, anyị ga-eguzokwa n'ọnọdụ anyị, anyị agaghị arịgokwurukwa ha. Ma ọ bụrụ na ha asị otu a, rigokwutenụ anyị, anyị ga-arịgokwa, n'ihi na Jehova enyewo ha n'aka anyị. Nke a ga-abụkwara anyị ihe ịrịba ama.” Ha abụọ wee kpughere ndị ebe nguzo ndị agha ndị Filistia onwe ha. Ndị Filistia wee sị, “Lee, ndị Hibru na-esi n'ọnụ dị iche iche ebe ha zoro onwe ha pụta.” Ndị ikom ebe nguzo ndị agha ahụ wee zaa Jonatan na onye na-ebu ihe agha ya sị, “Rigokwutenụ anyị, anyị ga-emekwa ka unu mara ihe.” Jonatan wee sị onye na-ebu ihe agha ya, “Soro m n'azụ rigo, n'ihi na Jehova enyewo ha n'aka Izrel.” Jonatan wee bikwasị aka ya n'ụkwụ ya rigo, onye na-ebu ihe agha ya na-esokwa ya n'azụ. Ha wee daa n'ihu Jonatan. Onye na-ebu ihe agha ya na-emekwa ka ha nwụọ n'azụ ya. Ntigbu mbụ ahụ nke Jonatan na onye na-ebu ihe agha ya tigburu wee ha ka ọgụ ndị ikom ihe ha ka nkewa furo nke otu akara ala ubi n'ụtụtụ. Ọma jijiji wee dị n'ọma ụlọikwu na n'ọhịa n'etiti ndị ahụ niile. Ndị ebe nguzo ndị agha na ndị mbibi ha onwe ha makwara jijiji. Ala dekwuru ude, o wee ghọọ ọma jijiji nke Chineke. Ndị nche Sọl nwere na Gibea Benjamin wee hụ, ma lee, igwe mmadụ ahụ gbaziri wee na-eje ihu na azụ. Sọl wee sị ndị ya na ha nọ, “Biko, gụkọtanụ hụ onye siworo n'etiti anyị pụọ.” Ha wee gụkọta, ma lee, Jonatan na onye na-ebu ihe agha ya anọghị ya. Sọl wee sị Ahija, “Bute igbe Chineke nso, n'ihi na igbe Chineke dị n'etiti ụmụ Izrel n'ụbọchị ahụ.” O ruo, mgbe Sọl na-agwa onye nchụaja ahụ okwu, na ụzụ nke dị n'ọmụma ụlọikwu ndị Filistia wee na-adakarịa, na-aga n'ihu na-aba ụba kwa. Sọl wee sị onye nchụaja, “Sepụ aka gị.” Sọl na ndị niile ya na ha nọ wee kpọkọta onwe ha baa n'agha ahụ, ma lee, mma agha nwoke ọbụla dịgidere ibe ya. Oke ọgbọ aghara ukwu wee dị. Ma ndị Hibru ndị dịrị ndị Filistia na mgbe gara aga, ndị soro ha rigo n'ọmụma ụlọikwu gburugburu, ndị ahụ wee chigharịakwa ịdị n'akụkụ Izrel ndị nọ n'aka Sọl na Jonatan. Ndị ikom niile nke Izrel ndị zoro onwe ha n'ugwu Ifrem wee nụ na ndị Filistia agbalagawo, ha onwe ha wee sogidesikwa ha ike n'agha ahụ. Jehova wee zọpụta Izrel n'ụbọchị ahụ. Agha ahụ wee gabiga ruo Bet-Aven. Ma a chịrị ndị ikom Izrel n'ihe ike ụbọchị ahụ. Sọl wee gbaa ndị Izrel iyi sị, “Onye a na-abụ ọnụ ka nwoke ahụ bụ,
nke na-eri nri ruo anyasị rukwa mgbe m bọsịrị ọbọ n'ahụ ndị iro m. Ndị Izrel niile wee ghara idetụ nri ọnụ. Ndị ala ahụ niile wee baa n'oke ọhịa, ma mmanụ aṅụ dị n'elu ọhịa. Ndị Izrel wee baa n'oke ọhịa ahụ ma lee, mmanụ aṅụ na-eru eru, ma ọ dịghị onye kwere ka aka ya ruo ọnụ ya, n'ihi na ndị Izrel tụrụ egwu ọgbọ iyi ahụ. Ma Jonatan anụghị mgbe nna ya gbara ndị Izrel iyi. O wee setịpụ ọnụ mkpanaka nke dị n'aka ya, rụtụ ya n'ime ụgbụgbọ mmanụ aṅụ, weghachi aka ya n'ọnụ ya, anya ya wee nwuo enwuo. Otu nwoke n'etiti ndị Izrel wee zaa sị, "Nna gị gbasiri ndị Izrel iyi ike sị, onye a na-abụ ọnụ ka nwoke ahụ bụ nke na-eri nri taa." Ndị Izrel wee na-ada mba. Jonatan wee sị, "Nna m emekpawo ala anyị ahụ, biko leenụ na anya m enwu enwu, n'ihi na edetụwo nwantị mmanụ aṅụ nke ire. Anya ndị Izrel ga-esi aṅaa ghara ịnwụkarị enwuo nke ukwuu ma ọ bụrụ na ha rijuru afọ taa site na ihe nkwata ndị iro ha nke ha hụtara?" N'ihi na ugbu a ntigbu n'etiti ndị Izrel abaghị ụba, ha wee tigbuo ụfọdụ n'ime ndị Filistia n'ụbọchị ahụ site na Mikmash ruo Aijalon. Ndị Izrel wee daa mba nke ukwuu. Ndị Izrel wee dakwasị ihe ha kwatara n'agha. Ha wee chịrị igwe ewu na atụrụ na igwe ehi na ụmụ ehi, gbuo ha n'ala ahụ. Ndị Izrel wee rie ha n'ọbara. Ha wee gosi Sọl, lee, ndị Izrel na-emehie megide Jehova n'iri anụ ya na ọbara. O wee sị, "Unu aghụghọ aghụghọ, kpọrọ ekwute nkume ukwu taa." Sọl wee sị, "Gbasanụ onwe unu n'etiti ndị Izrel sị ha, wetaranụ m nso nwoke ọbụla ehi ya na nwoke ọbụla atụrụ ya, gbukwaanụ ha n'ebe a rie. Unu emehiekwala megide Jehova n'iri anụ ya na ọbara." Ndị Izrel niile wee weta nso nwoke ọbụla ehi ya n'aka ya n'abalị ahụ. Ha wee gbuo ha n'ebe ahụ. Sọl wee woro Jehova ebe ịchụ aja nke ahụ ka ọ malitere iwu ka ọ bụrụ ebe ịchụ aja dịrị Jehova. Sọl wee sị, "Ka anyị rịda sochie ndị Filistia n'azụ n'abalị, lụta ihe ha n'agha ruo ihe ụtụtụ, ka anyị gharakwa ikwe ka nwoke fọdụ n'etiti ha." Ha wee sị, "Mee ihe ọbụla nke dị mma n'anya gị." Onye nchụaja wee sị, "Ka anyị bịaruo Chineke nso n'ebe a." Sọl wee jụọ Jehova ase sị, "M ga-arịda sochie ndị Filistia n'azụ? Ị ga-enye ya n'aka Izrel?" Ma o zaghị ya n'ụbọchị ahụ. Sọl wee sị, "Bịaruonụ nso n'ebe a, unu ndị isi niile nke ndị Izrel, marakwanụ hụ ihe nke mmehie a dịworo n'ime ya taa. N'ihi na Jehova na-adị ndụ, onye na-azọpụta Izrel. N'ezie, ọ bụrụ na ọ dị n'ime Jonatan nwa m, n'ezie ọ gaghị enwu." Ma ọ dịghị onye na-aza ya okwu n'etiti ndị Izrel niile. O wee sị Izrel niile, "Unu onwe unu nọ n'otu ofe, mụ onwe m na Jonatan nwa m ga-anọkwa n'ofe nke ọzọ." Ndị Izrel wee sị Sọl, "Mee ihe nke dị mma n'anya gị." Sọl wee sị, "Jehova bụ Chineke Izrel, onye nza zuru oke." Nza wee maa Jonatan na Sọl, ma ndị Izrel pụrụ ya. Sọl wee sị, "Feenụ nza n'etiti mụ na Jonatan nwa m." Nza wee maa Jonatan. Sọl wee sị Jonatan, "Gosi m ihe i meworo." Jonatan wee gosi ya sị, "N'ezie, ewere m ọnụ mkpanaka nke dị n'aka m detụ nwantị mmanụ aṅụ ire, lee, m ga-anwụ." Sọl wee sị Chineke, "Mee otu a." Sọl wee sị Chineke, "Mee otu a, meekwa ihe ọzọ otu a, n'ihi na ị ghaghị ịnwụ Jonatan." Ndị Izrel wee sị Sọl, "Jonatan ọ ga-anwụ, bụ onye zọpụtara nzọpụta ukwu a n'Izrel? Ya bụrụ ihe arụ, Jehova na-adị ndụ, ọ dịghị otu a n'ime agịrị isi nke isi ya ga-adaru ala, n'ihi na ya na Chineke alụwolu ọrụ a taa." Ndị Izrel wee gbapụta Jonatan, o wee ghara ịnwụ. Sọl wee si n'iso ndị Filistia rigo. Ndị Filistia wee laa n'ebe nke ya. Ma Sọl were alaeze ahụ bụrụ eze Izrel o wee buo agha megide ndị iro ya niile gburugburu, megide Moab, megidekwa Amọn, megidekwa Edọm, megidekwa ndị eze Zoba, megidekwa ndị Filistia ahụ. Ma n'ebe ọbụla ọ na-echegharị ihu, ọ na-arụgbu ha. O wee mee ihe dị mkpa, tigbukwa Amalek, wee napụta Izrel n'aka ndị na-apụrụ nara ha ihe. Ma ụmụ ndị ikom Sọl bụ Jonatan na Ishvi na Malkishua. Aha ụmụ ya ndị inyom abụọ kwa. Aha nke ada ya bụ Merab. Aha nke nta bụ Maịkal. Aha nwunye Sọl bụ Ahinoam nwa Ahimaaz.
Aha onyeisi usuu ndị agha ya bụ Abner nwa Nea, nwanne nna Sọl. Kish bụ nna Sọl. Nea nna Abner bụ nwa Abiel. Agha wee sie ike megide ndị Filistia ụbọchị niile nke Sọl. Mgbe Sọl hụrụ nwoke ọbụla bụ dike maọbụ nwoke ọbụla bụ dimkpa, o were ya n'onwe ya.